Ehaririwo! Ehaririwo! Asị m Chineke onye Igbo mata na Chineke dị n'ime omenala nna gị. Ọ bụrụ na m hụ otu mkpụrụ onye China basawa onye China si ya hapụ omenala China bụ emewe nke Igbo, eriele m onye China ahụ ma ogbe nke m. Ihe ọbụla mere m aghọgbu otu mkpụrụ onye ndị onye ndị ahụ hapụ omenala nna ya bụ emewe nke Igbo, onye merila na nna ya ka ọ bụ, eriele ya, ọ bụghị mmadụ. Isi na-egwu isi, ehaririwo, ehaririwo, isi na-egwu isi, ehaririwo, ehaririwo, ehaririwo. Asị m onye Igbo, Chineke abụghị ọbịa ya ebe ahụ isi bịa ụwa. Ọ dịghị ebe Chineke wụ ọbịa nye. Ihe ọbụla ị kpọrọ Chineke l'asụsụ be nna gị, ọ ga-aza gị. Ọ bụghị ndị ọcha kpọ Chineke bata n'ala Igbo. Ee, ihe ị na-ahụ ihe onyonyo sitere na Olu Okoro. Olu Okoro dị na Ụmụahịa. Ụmụahịa dị n'ime obodo nke Chineke, obodo ikpete mazụ chọọchị batara n'ala Igbo. Ndị nna anyị mere ka mara na ọ tụrụ kpukum na kwafufu gị na ihe ọma ka fọrọ n'ala nna anyị. Ojiọfọ kelere Igbo. Oo! Onye nka, onye nka, onye nka. Ihe ọbụla mere gị ajụ ihe ahụ Chineke kere n'ala nna gị, jụrụ onwe gị. Nke bụ eziokwu bụ na ọ dịghị otu onye Igbo ga-esi fee chi kere ya ma ọ bụghị site n'omenala nna ya. Ndị nna anyị mere ka anyị mara na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo, na ọ dịghị ebe Chineke wụ ọbịa n'ime. Na ihe ahụ Chineke kere n'ala ahụ esi ebi ụwa, ọ dịkwa mma. Na Chineke dị ka mmiri na-asa asọ, ọ dịghị ebe ọwa ọbịa n'ime. Na mmiri ahụ nọ n'ama nna gị sọrọ hapụ ama nna gị banye n'obodo ọzọ, obodo ahụ agụrụ ya aha ọzọ dị iche. Isi na-egwu isi. Isi na-egwu isi. Ee, asị m Igbo bụrụ nze m ọzọ, lemecha onye Igbo ahụ jụrụ omenala nna ya anya, lemecha onye Igbo ahụ jụrụ omenala nna ya anya, lemecha ya, ị ga-ahụ na isi adịghị ya mma. Asị gị lemecha onye Igbo ahụ jụrụ omenala nna ya anya, lerumecha ya, ị ga-ahụ na isi adịghị ya mma. Maka na ọ dịghị otu ị ga-esi fee chi kere gị ma ọ bụghị site n'ihe ahụ dị n'ala nna gị. Ọ site n'ihe ahụ dị n'ala nna gị ka esi tọọ ntọala nna gị, wepụta omenala nna gị, wepụta iwu ala nna gị na nsọ ala nna gị. Ọ dịghị otu onye Igbo ga-esi fee chi kere ya ma ọ bụghị site n'omenala nna ya. Ebe o si na-ahụ mmanwụ ahụ, Olu Okoro. Olu Okoro dị n'Ụmụahịa. Ụmụahịa dị n'obodo nke Chineke, obodo ikpete mazụ chọọchị batara n'ala Igbo. Anyị ji ohere na-asị Igbo, mgbe ọ wụrụ nlaghachiri na ihe ahụ dị n'ala nna gị, ga-eri ụtọ ala nna gị. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.